Chukwu agọzigo gị aha anyị echigatago ọzọ anyị ka nọkwa wute ada anyị nwaanyị Chioma ọ dịgo ka ọ ga-adị nwanne Ada dịka bifo anyị aga gbara egwu Chukwu agọzigo gị a ọ nwere ihe ị na-ekwu dịka esi ndị na-agba egwu igba egwu na-eme ọtụtụ ndị mmadụ obi ala atọ ha ụtọ ọ bụgodo onye nwere ihe ọ na-eme mgbe iwe na-ewere ọfụkwa gị ka ị na-agba egwu o chefuzie nsogbu ya otu a ka ọ dị ma ewezụkakwa ihe igba egwu a anyị sị ka anyị rụkwa akara ebe ihe ndị ọzọ dị iche iche nke ị na-eme ọkweghọtago kịta ajụ chọrọ ije ọbụla ọ bụkwa otu a ịbụ onye na-eme ihe nkiri and imebego ya a na-amata gị amata ị nwere ike ịgbakọta ihe ejije ọla ime goolu kịta nakwa otu ndị mmadụ si afụzi gị kịta dịka ọ bụ just like onye na-ebido ebido ha na-afụzi gị kịta dịka onye gamigoro n'ihe ị na-eme maka ama ọtụtụ ihe nkiri gị ndị anyị na-awọchiri ihe onyonyo so kee data ma ibidoro ebido na kịta kee otu ndị mmadụ si afụta gị ihe eziokwu bụ na oge ahụ m bidoro ụfọdụ ndị na-afụ m ka onye amaghị ihe ọ na-eme onye na-achọ igbu oge mana kịta ha na-afụzi m ka onye enwere ike ijide aka na ọ bụrụ na echi ruo onye a ga-abụ onye ga-abara anyị uru ya bụ ihe dị iche ifugo ihe a na-ekwu ọ ya ka m ji agwa ka ọ bụrụ ihe nkiri ka iti isi gị so that oshi ka ala abụghị azụ onye ga-abụ uru ọwụkwa obere ihe o na ihe ndị onyonyo anyị na-eme o nwekwa oke ihe anyị na-agabiga gị nwa nọ n'iro a ga-ama ihe anyị na-agabiga n'ime anyị kala abịa ebe ahụ onye na-afụbe na asị ka egosi ya nwatakịrị akwọ na azama na ije dị anya anyị kala abịa maka enwego m o nwere ọtụtụ ndị bụla ha bụ ndị enyi m ha bịakwa ha sị m nwanne anyị jụrụ ka anyị tikwe n'akara ihe ndị a na-eme ka ọ dịkwana ka a na-eme ka anyị ma anyị a ga-esiri ihe a na-eme mana ịmana anyị nwa bụ ụmụ nwoke na anyị nwa nwere akụkọ nke anyị ọkwa ịghọta mana dịka nwaanyị ịbụ ị ga-enwekwa ọtụtụ ihe ndị ọdachi ihe ndị siri ike ịgabigolu la ihe ejije nke a na-ekwu ihe so m na-achọ ka ịkọwatagodi ọhaneze ndị Igbo na-ege ntị ka ha nụtagodi dịka ụmụ nwaanyị ibe gị maka na ọ nwere ọtụtụ ndị bụ isi ha ka ejem ihe ejije tata nne ha ma ụmụnne ha ma ndị enyi ha asị ịchọrọ ije gbaba akwụla ihe ejije bụkwa ihe ndị akwụla akụkwara ka ije gbaba akwụla mana anyị enwetago nwaada Igbo onye ike akọtụrụ unu otu o si aga ka unu ghọta ya ofụma so m chọrọ ka ịkọwala anyị ịbụrụ onye chọrọ ebido n'ihe ejije ka o si ebido ka ị nwere ike isi mee ya ka ị gara abụ ofu onye ndị alafụ dịka ndị akwụra ma ndị na-agbaso nwoke ọ bụkwa ihe na-aga aga ire emetụta n'ihe n'ime n'eze ekene m unu ihe dị n'ime ya bụ ihe onyonyo a na-eme nwekwara ihe ụtọ nwee ihe na-enu inu ya bụ onye chọrọ ebido nwere ofu ihe ị kwesịrị ime ị kwesịrị ịjụ onwe gị ajụjụ ihe a m chọrọ ime ọmụnwa chọrọ ime ya ka achọrọ m ime ya maka na ndị enyi m na-eme ya ka maka na nne na nna m sị m ha legodo nwa ahụ onweghị onye ọwụ ụnyaahụ taa n'elu ọ na-ebuteziri nne na nna ya ego o gotechara ha ụgbọala gote enekwana anya na nke ahụ tupu ibido ihe onyonyo a jụọ onwe gị ajụjụ o si gị n'obi ị ga-ebu nkwe iji nwekwere ike maka na ihe na-agabiga na ihe onyonyo a o siri ike o nwere ka ị ga-esi tụba isi gị ịtụpụtakwu ya maka na ihe a ga-eme gị ụmụ nwoke dị na ihe onyonyo o nwere ndị dị njọ nwee ndị dị mma ha na-afụta gị onye mbido onye nke a ga-asị gị mee nke a onye nke a sị gị mee nke a onye nke a sị gị soro m onye nke a sị gị nee nke ihe eme ị ga-ama ụfọdụ ere-wetacha oluọma isi nna nwoke ma onwekwana ihe bụ n'obi ọkwa nọọsụ ezigbo mmadụ ụfọdụ a na-akwụ ezigbo mmadụ ụfọdụ ga na-enyekwa gị ego nee oke ngwa soro m ka anyị gaa na lokeshọn nke a akwụọ m ụgwọ nsi n'ebe a faụ enweghị ihe eji ndị nke ahụ eme ya ndị nke ha na-asa isi weta isi were isi ha na-asa gị isi weta akanwụ eti ya ewere asacha gị isi afọ isi ajọ ihe ọ na-agwa ị na-eme ị ga-akwụrụ n'onwe gị dịka nwata nwa agbọghọ nwata nwa okorobịa na-ebido elela onye ọbụla anya ege na onye ọbụla ntị
gwa onwe gị ọ ga-abụ gị na Chukwu gị ọ bụ mmụọ ka ị na-efe ife bịa ọ bụ Chukwu ka ị na-efesi ike ihe ọma ị ga-emekwara onwe gị bụ ije kwuru ndị ahụ a na-akpọ producers bụ na ịma na ha na-emete ihe onyonyo ọfụma ọ bụ na ụgwọ ka ị akwụ ha ịkwụọ ha ụgwọ ị obtain ihe nke a na-akpọ fọm i were ya itinyesi aha gị tinye ihe niile and ị na-eme ya ịgbasi ike na o nwere ihe bụ nke ndị oyibo na-akpọ evidence ya bụ na echi asị gị onye a isi ya na ego one m kwụrụ onye a nekwa ihe o si na ọya ọkwa mana n'ihe anyị na-ekwu kịta ọ nwere ọtụtụ ndị bụla n'ime ihe nkiri a na-eme today ụfọdụ n'ime ha imekọtakwute okwu kwute ebe ịkwụta ụgwọ were tinye aka n'ihe nkiri ha ga-asị achọrọ iri ego m na onye chọrọ iri ego m maka na onwe ndị na-eri kweghọta ọtụtụ ndị bụla ha agagolu kwụ ụgwọ ọ bụla ebe ha ga-akwụ ụgwọ bụ ebe isi gịrị apụta ọla adafu ụfọdụ ha kwụsịra ma even ka ihe dịka ọnwa isii ha emedị ofu ihe nkiri ma onye chutuzi anything dịka fim ma nke dịka ibie ịghọta so o mezie onye ọzọ kpọrọ ha sị enwetakwara ebe dị mma nwere ike ịba ka ịkwụ ụgwọ la ihe ga-ebidola aga aga ọfụma ha sị mbala ọ ga-adị ka nke ha mere eme maka ndụmọdụ ị ga-agwa ndị mmadụ dịka ngị nwa na-abụla imebe gị ọngwụgwọ ndị gị na ha na-eme imetụ ofụma so ka ọ kwụọrọ ha ka ha ghọta ofụma akwụgasịrị m ebe dị iche iche sizie na adị m akwụzi na ọ bụrụ na ọ ya adị mma ike gwụrụ m nsọ ọ bụrụ na ọ ya adị mma ọ dị ma ọ bụrụ ọ dịrọ mma hapụ ya ona mana ijidekwe aka nke ahụ ọ ga-afịakwa gị ahụ maka na ebe ọbụla i jerụ nwere ike imecha ihe ị nwere ike nọ ebe ahụ abalị 3 abalị 4 mechaa ihe niile ị ga-eme ama nkwụ gị ụgwọ inyekwana gị ego banye ụgbọala si gaba ebe isi ọfịa ha ahụ ọ bụrụ nsogbu akwa ị na-aghọta ihe niile a mana apụta fụ gị na ihe onyonyo a na-asị nwa ebugo ego nwa ego ya etiwago mana ịma na o nwere ike ọ dị eriju afọ mana ọ kama enwere ebe o si eweta gasị ọ ya wee ịbụrụ onye na-ebido na ihe onyonyo etinye aka ebe ọbụla ịfụrụ ị na-emekwa n'ihe dịkwa kwenyere onwe gị na enwere ihe ọzọ ị na-emegasị dị n'akụkụ ga na-enye gị ego i were nke ahụ na-ezupụ ihu gị na ihe obi gị si gị mebe werezie nke ị na-eme n'akụkụ na-ejikwado onwe gị na-eletakwa onwe gị anya ihe a bụ nnọọ ezigbote ndụmọdụ si n'ọnụ nwa abụbịa ma ihe ọ chọrọ onwe ya n'abalị ihe ejije igbo ndị mmadụ ege ntị ọ bụrụ na ị ka nọsikwa ike ewere ebe ị na-aga gwa ike igwu ilo gị ike egwu imi ka anyị ji obere ezumike na ya na-apụta ka anyị jee nene one on one ọtago zoro anyị na-abịa